Miss Anna TV. Ndewonu onye na-akụ onye na-ekene. Nnọọ ndị mara ihe anyị ga-amụta bụ aha ngwa nri. Aha ngwa nri. Today in our Igbo class we'll be learning name of foodstuffs in Igbo language, and in Igbo, aha is name, ngwa nri is foodstuff. We'll be learning aha ngwa nri. Aha ngwa nri. Nnu, nnu, salt. Ose, ose, pepper. Yabasị, yabasị, onions. Mmanụ, mmanụ, oil. This one in particular is red oil. Osikapa, osikapa, rice, osikapa. Ji, ji, yam. Agwa, agwa, beans, agwa, akwa, akwa, egg, akwa, isha, isha, crayfish, isha. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ. Nnu, ose, yabasị, mmanụ, osikapa, ji, agwa, akwa, isha. Ndewo, unu emeela. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị. Ama m na unu amụtala aha ngwa nri n'asụsụ Igbo.